n'ụwa ọnwụ na-enwere ya na wọrọ ya ji mara nwanọ n'aza ọnwụ na-enwere ya na wọrọ ya ji mara nwanọ n'aza ewo ọnwa na lụga ya onye jiri mara nwanne n'ụwa ọnwa na lụga ya onye jiri mara nwanne n'ụwa ọnwụ na-enwere ya na lụga anya onye jiri mara nwanne n'ụwa ọnwụ na-enwere ya na lụga anya onye jiri mara nwanne n'ụwa okolo ọnwụ na-egbu ọzagbulu dike egwu abụ tribut egwu ji agwachu n'oso okolo aka ya bụ the last kobo a son of Okaf ya bụ okolo Okaf ya bụ Okaf nwobe ya bụ Obu family na mmọgwụ n'iyi ọra ebe ahụ ka ozi eje elu ya bụ ọnwụ na-enwere ya anawolo ya ji mere nwanne ọnaba ewo ọnwa anawolo ya ji mere nwanne n'ụwa ọnwa anawolo ya ji mere nwanne n'ụwa ọnwụ na-enwere ya anawolo ya ji mere nwanne ọnaba ọnwụ na-enwere ya anawolo ya ji mere nwanne ọnaba ewo ọnwa analụga ya onye jiri mere nwanne n'ụwa ọnwa analụga ya onye jiri mere nwanne n'ụwa ọnwụ na-enwere ya analụga anya onye jiri mere nwanne n'ụwa ọnwụ na-enwere ya analụga anya onye jiri mere nwanne n'ụwa egwu nneti ezigbo nwanyị ya bụ Uju n'Osokolo ya bụ ọnwụ na-enwereghị ya bụrụ Uju n'Osokolo ya bụ Laskobo nwagara ụwa nago onye mara ebe ga-ahụ ya igwe niile je n'ụzọ ya bụ ọnwụ na-enwereghị ya bụrụ Uju n'Osokolo nwe ihe ọrọla mme ọnwa anawolo ya ji mere nwanne n'ụwa ọnwa anawolo ya ji mere nwanne n'ụwa ọnwụ na-enwere ya anawolo ya ji mere nwanne ọnabaza ọnwụ na-enwere ya anawolo ya ji mere nwanne ọnabaza ewo ọnwa analụga ya onye jiri mere nwanne n'ụwa ọnwa analụga ya onye jiri mere nwanne n'ụwa ọnwụ na-enwere ya analụga anya onye jiri mere nwanne n'ụwa ọnwụ na-enwere ya analụga anya onye jiri mere nwanne n'ụwa egwu a bụ tribute to Chinosokolo aka Laskobo, a son of Okolo Okaf Obu family Umuok in Iyoranam live in Bayelsa State. Oyoga Nileman Nanu Chulo say ebigibigo n'ọdụ mma o abụla obi zuli ike na ndogwe ọnwụ na-egbu nna bụ nne o ịnụlịa ọkwa ịma na ọnwa mara oke dezie nụrụ ọnwa mara ọnwa saa anyị si na ọnwa mara onye ukwu ọnwụ gburu ọkụkụ na akwa ya onwe Odogwu onye ka anyị na-ebe agwa ya maka ife ọnwụ mere anyị Chinosokolo lived in Bayelsa State, who was born on 27th April 1992 and died on
Hotel by electrocution, which is electric shock accident at Igberi Town. Anwelo mmae iya bụ ọnwụ na-enwere iyi. Ọnwụ bụlụ Chuno Sokolo, ọnwụ oge elu elu. Onye ma mgbe o ji abụrụ ya egwu m nnụnụ, onye ma mgbe o ji abụrụ ya egwu m. Ihe ndị obodo melu dibezie nnụnụ, igwe niile dị n'ụzọ wee numele ọrụ m nne m. Ofu onye dị ebe elu ya kwa n'enu ọnwụ na-enwere ya nawalụ m onye ji mere nwanne ọnụ. Ewo ọnwa nawalụ ya ji mere nwanne n'ụwa, ọnwa nawalụ ya ji mere nwanne n'ụwa. Ọnwụ na-enwere ya nawalụ ya ji mere nwanne ọnụ, ọnwụ na-enwere ya nawalụ ya ji mere nwanne ọnụ. Ewo ọnwa naluga yo ya ji mere nwanne n'ụwa, ọnwa naluga yo ya ji mere nwanne n'ụwa. Ọnwụ na-enwere ya naluga yo ya ji mere nwanne n'ụwa, ọnwụ na-enwere ya naluga yo ya ji mere nwanne n'ụwa. egbe wendo galele ma wendi yora namu endo wulu lobiwe asimu ngegwone ya libia o ibe di bokanu dese no de na boguna ibe di bokanu na bogunu munna egumu oyo melu ya di pesianu igwe ni neje n'ụzọ onwe Chuno Sokolo ka anyị na-ekwu. He survived by Udeso Chuno Sokolo wife wezi ogele bụ nọn ya bụ Udeso nwunye Chuno Sokolo ezi ogele bụ nọn dezie ọnwụ bụlodogwu egwu na-etili nwanne m ahụ igwe niile je n'ụzọ biko welu ndidibili ya bụ Udeso Chuno Sokolo ezogele bụ ụlọ kwadebe ezie igwe niile je n'ụzọ ọnwụ bụlụ ọkụ bụ na agwa ya egwu ya na ọnwụ na-enwere ya nawọlọ ya ji mere nwanne ọna kaje kene nnụnụ ya bụ Chioma Chuno ya bụ dọta obere nwanne tetone biko welu ndidi ọbachukwu ọbịa mma igwe niile je n'ụzọ ọnwụ bụ ugwe dezienu na anyị ga-ahụ ya akwụkwọ ma oge luo nnụnụ. Chioma Chuno Sokolo dọta ọ bụ enu mere ọra ka anyị na-ekwu okwu elu. Kedu maka Chimkanso si Chimkanso Okolo obele nwa na-eteto dogo ọnwụ bụlodogwu Chimkanso si Okolo sọ na ọ ga-adịle gị na mmanụ kedu maka Chidera Chuno Sokolo who was born after his father's death. Chukwudera n'ọnụ ego ibe Chukwu ka ị ga-eme n'enu n'ụwa
nna biko unu ana ya unu onye ọbụla mụrụ anya ọfụma n'egwu a egwu a bụ egwu anyị ji elote obele nwa ka ọnwụ gburu n'iwo ọkwa si na mmadụ nwụrụ onwe ọkwa ndị dị ndụ ga-akwanye nwere anwụ mbọsị mmadụ gwara mmadụ ụmụnne m nenụ mbọsị bụ ka onye ahụ na-agwa onwe ya ya na ọnwụ na-enwere ya anawala ya ji mere nwanne ọnwa anawala ya ji mere nwanne n'ụwa ọnwa anawala ya ji mere nwanne n'ụwa ọnwụ na-enwere ya anawala ya ji mere nwanne n'ụwa ọnwụ na-enwere ya anawala ya ji mere nwanne n'ụwa ewo ọnwa analụga ya ji mere nwanne n'ụwa ọnwa analụga ya ji mere nwanne n'ụwa ọnwụ na-enwere ya analụga ya ji mere nwanne n'ụwa ọnwụ na-enwere ya analụga ya ji mere nwanne n'ụwa kedu maka Donatus Okole ya bụ Okolo Okafọ bụ onye nna na ịmalụme onye nna Donatus Okolo Okafọ bụ aka nna anyị ukwu na Iyeọra na asịrị ọnwụ bụ Osulọra onye o mere nya dịbe nụnụ anyị ga-ebu ọgụje n'ibe Chukwu wee nna anyị ukwu wee nna biko wadebezi ozuwụlọ obodo adụle onye ma mgbe o ji abụrụ ya nnụnụ ọnwụ gburu uchu n'Osokolo nwe ihe ọrọla mme ya bụ uchu n'ose aka laskobu anaghị ọnwụ na-egbu ọzagburu dike ego meliva dịbezie nnụnụ ịsụwa ka nkene his mother Madam Uju Okolo Ọka eyimeli Igbo Madam Bess ọ ga-adịle gị na mma wezi ogele bụ na agụmụlụ ọmụmụ kwadebeze ezigbo nna ọnwụ nwere mmadụ taa ya bụ maka ọnwụ chu n'Osokolo ya bụ Uju Okole Ọka eyimeli Igbo ajia Madam Bess ọnwụ na-egbu ọza ya gburu odogwu ọnwụ gburu odogwu esukwa ka nkene Nnamdi Okechukwu Ekwealọ ese dibia wan na mmụọ ọba na m ọ bụ ezigbo ọyị nna gị ọ ga-adịla ya na mmanụ wee Nnamdi Okechukwu nwekwalụ onye nna biko kwadebeze ọnwụ bụrụ uchu n'Osokolo ya bụ Donatus Okole ya si mụmụ kene ego ọnwụ gburu obere nwa nọnọ ya bụ ọnwụ na-enwere ya na nwọrọ ya ji mere nwanne ọna ese dibia ọkụlụ ọgwọ ọ ga-adịle gị na mma nna ya ukwu si na nkene ya elu gwaje ekele nwanne m nunu ya bụ Eluomu Okolo Ibu Sapi nwe ihe ọrọla mme ọnwụ bụla ezigbo nwanne gị dezienu n'irolu tutu taa esi na nga etili egwu ka afịa dịgide n'ụwa n'owelu mmadụ ka onye nwere ego nunu okwe ma na ọmụlụ nwa dị anwụ
ọnwa elote enwe ya bụ elu m nọ esiga nlote ezi nwanne gị ya bụ Chunose ya bụ Chunose Okolo ọnwụ elu m nọ Okolo Sapi akụrụ ụlọ one na ihe ọrịa na odogwu n'India aka elomu na akụrụ ụlọ ihe ịgbalụ ka anyị na-eme egwu onyinye Chukwu egwu a bụ egwu onyinye Chukwu elomu nọ a na-achụrụ ụwa gidigidi nwayọ ka eji alacha ofe dị ọkụ ịnụlị ahụ ya na ọnwụ na-enwere ya nawọlọ ya ji mere nwanne na ewo ọnwa nawọlọ ya ji mere nwanne n'ụwa ọnwa nawọlọ ya ji mere nwanne n'ụwa ọnwụ na-enwere ya nawọlọ ya ji mere nwanne na ọnwụ na-enwere ya nawọlọ ya ji mere nwanne na ewo ọnwa na-alụga ya ji mere nwanne n'ụwa ọnwa na-alụga ya ji mere nwanne n'ụwa ọnwụ na-enwere ya na-alụga ya ji mere nwanne n'ụwa ọnwụ na-enwere ya na-alụga ya ji mere nwanne n'ụwa iro m n'Okolo na ọ ga-adịrị gị na mma onye ọbụla nke nwanne ya nwụrụ ahụ ka o wee sị na ama chefu nwanne ya n'ụwa n'ihi na ọ nwụrụ ahụ aga m n'iru ka ị ga-abụ osimiri wee ndị oge adịrị mma ụbalị m Okolo Mondays ọnwụ bụrụ Chunose Okolo nwanne gị onye omeli biko dibe ọbalị m Okolo Mondays gbadebezie nunu ihe bụ ọnwụ na-enwere enyi wee na-ebu nna abụọ nne ịnụlị kedu maka Fidelis Okolo ya bụ triple money odogwu ọnwụ bụ odogwu Fidelis Okolo triple money odogwu wachimele eze ọbụlaeze anwụ bụrụ Chunose nwanne gị ịnụlị ha ebighi ihe bezi n'agwa igwe niile eje n'ụzọ ihe ma mgbe o ji abụrụ ya ịnụlị ha kedu maka Emmanuel Okolo bebi gị Swallow nwanne m onye obodo m ọnwụ bụrụ nwanne yi ọnwa Emmanuel Okolo Swallow na isola mere ya dịbezienụ igwe niile je n'ụzọ kedu maka Chinaka Okolo ndị ọnwụ nwụrụ ba dịbezienụ onye ọma Chinaka Okolo ọnwụ bụrụ Chunose Okolo nwanne gị ọnwụ elu mma ndị ọnwụ nwụrụ ba dịbezie ọwa kedu maka Chimwanya Okolo Chinwobobu n'enu Chimwanya Chimwanya Okolo aka Chinwoba Obu ọ ga-adịle gị na mma elu ụmụ nọ Sapi ọ sị na nlote unu ọnwụ nwụrụ mmadụ ncha anyị ga-ebu ọgụ jebe Chukwu ọnwa nawolo ya ji mere nwanne n'ụwa ọnwa nawolo ya ji mere nwanne n'ụwa ọnwụ na-enwere ya nawolo ya ji mere nwanne n'ụwa ọnwụ na-enwere ya nawolo ya ji mere nwanne n'ụwa
yo ya jiri mmanụ nwanne n'ụwa ọnwa na-alụga ya onye jiri mmanụ nwanne n'ụwa ọnwụ na-enwere enyi analụga anya onye jiri mmanụ nwanne n'ụwa ọnwụ na-enwere enyi analụga anya onye jiri mmanụ nwanne n'ụwa egwe ndị a bụ ndị nne ya oge o melụ ndị a bụ ndị nọzikwa ya bụ mgbe o ji mee bụ ọnwụ ahụ onye ọma bụ onye dịka gbapụ nwanne onye dịka chukwu onye dịka biko dele ọnwụ bụlụ chuno nso okolo oziwụlọ obodo adụla igwe niile eze n'ụzọ kedu maka chike okechukwu ọnwụ bụlụ chuno nso onye ọma chikele ebighị gị ewezi n'iwe onu ka nje zute nwanne mma ya bụ Sunday Edochie ọnwụ bụlụ chuno sokolo anwụ elu mma ọnwụ bụlụ chuno sokolo Sunday Edochie ebighị gị ebesi n'akwa igwe niile eje n'ụzọ onwe kedu maka Fidelis Okolo Fidelis Okolo onye ga-adịle mma and so many others who try to rescue him but not succeed with their efforts. Ọnwa na-awolo ya ji mere nwanne n'ụwa. Ọnwa na-awolo ya ji mere nwanne n'ụwa. Ọnwụ na-enwere ya na-awolo ya ji mere nwanne n'ụwa. Ọnwụ na-enwere ya na-awolo ya ji mere nwanne n'ụwa. ọnwa na-alụga ya onye jiri mmanụ nwanne n'ụwa ọnwa na-alụga ya onye jiri mmanụ nwanne n'ụwa ọnwụ na-enwere enyi analụga anya onye jiri mmanụ nwanne n'ụwa ọnwụ na-enwere enyi analụga anya onye jiri mmanụ nwanne n'ụwa egwe oziwụlọ obodo ajụla oyi elomuno sapi kwadebezie n'ụnụ ihe bụ ọnwụ na-enwere enyi onye egbu nna gbuo nne n'ụnụ eswa ka nkene his age grade tight man Chujekwu Staga ọla mme n'elu Chujekwu onye ọma Chujekwu nnụnụ ibu Staga ọla mme ebighị ya ebesi n'akwa ihe bụ ọnwụ na-enwere ọ na-egbukwu nwatakịrị ebe ọnwụ na-enwere ya nawala ya ji mere nwanne ọna ọnwa nawala ya ji mere nwanne n'ụwa ọnwa nawala ya ji mere nwanne n'ụwa ọnwụ na-enwere ya nawala ya ji mere nwanne ọna ọnwụ na-enwere ya nawala ya ji mere nwanne ọna ọnwa na-alụga ya onye jiri mmanụ nwanne n'ụwa ọnwa na-alụga ya onye jiri mmanụ nwanne n'ụwa ọnwụ na-enwere enyi analụga anya onye jiri mmanụ nwanne n'ụwa ọnwụ na-enwere enyi analụga anya onye jiri mmanụ nwanne n'ụwa n'elu Egbunike nwata gwachaka
selo gala liebe nunu ibu ebu nike onyo ma akwacha ka yora kisi ejenu yora yesi oyeshi nuso eri uwa ebu ebu nike akwacha ka yora nam yesi oye chunuso okolo eri uwa Chuwebuka si Monster wiyo Yabu Chuwebuka wiyo Awu bulu chunoso okolo Let's go banago Yamba mune were ya na woro ya yaji mala wano na o Chuwebuka si Masa, we are all got the leg in our man, all a man. What's you love on that lane? You won't look at never love away. Oh, we love it away. Tobele mame dese no nalane aboyo kubwa obule Weja nagomwe aboyo kubwa owule boda bulobele wa akwalele Bendo ubulu kande kokwa nunu Omubulu chuno sokolo we are nage Never one see that. Oh, electric. Never look to say. Never one day worry. Why am I true to Jemba? For Jemba we love. Chairman Oganudo, Ejigre, Yabuni Yora Namu. Awolo Manu Chao. Awolo Manu Chao. Endo Wolo Adezelo. Iwe di boka di boguna. Awubo Soloro Mune Ononoleo. Ilomuna wi Yora. Yabu sabi, yabu akulo na wanle o, onyo bodomu, wadebesia nu. Ice. Oria. Keduma ka chuno so. Chuno so Titus. Yabu no sebik. Onyo gadele mai. Yabu chuno se. Odogo ebik. Chuno so Titus. Ebik. Awu bulu chuno so kolo. Aiso ya mele ya di bezero. Keduma koyebuchi. Oyebuchi la vista. Oyoga dele mai. Awu bulu chuno so kolo. Nego Oyebuchi la vista. Awu bulu chuno so enolea. Ozu ulo boda dile. Kanje kana wanem. Obalemu. Ibu akoye wete. Akoye wete kage yo. Wamwo banamu. Omu bulu chuno sokolo. Odia.
ka nkene ndị ọ ga-adịlị mma Oganudo age grade special and also greet the Oganudo age grade special. Thanks to you. All who cried bitterly for Chunoso. Oh, rest in peace. When you are the man, Yabu Oganudo, where's the man? And no one will have a device or device. You go in there to lose. We also send condolence, felicity to relief sister Felicia Okeke Iwele, who lost her life on motor accident to Oyogadelema. Osuwulo Bonadule. Nwere ya na wala ya ji mara wala la o de manu o be si nwanne gị ka na-ekwu ka ọnwụ bulu 2 months after the daughter of your son Chunoso Okolo Medi, so rest in peace. Ọ̀wànáwọ́lọ́ yẹ jì mẹ́rẹ́ wọn nẹ̀nu wa. Ọ̀wànáwọ́lọ́ yẹ jì mẹ́rẹ́ wọn nẹ̀nu wa. Ọ̀wúnlẹ̀wẹ̀rẹ̀ yànáwọ́lọ́ yẹ jì mẹ́rẹ́ wọn nẹ̀nu wa. Ọ̀wúnlẹ̀wẹ̀rẹ̀ yànáwọ́lọ́ yẹ jì mẹ́rẹ́ wọn nẹ̀nu wa. Ọ̀wànáwọ́lọ́ yẹ jì mẹ́rẹ́ wọn nẹ̀nu wa. Ọ̀wànáwọ́lọ́ yẹ jì mẹ́rẹ́ wọn nẹ̀nu wa. Ọ̀wúnlẹ̀wẹ̀rẹ̀ yànáwọ́lọ́ yẹ jì mẹ́rẹ́ wọn nẹ̀nu wa. Ọ̀wúnlẹ̀wẹ̀rẹ̀ yànáwọ́lọ́ yẹ jì mẹ́rẹ́ wọn nẹ̀nu wa. Weni ọ̀rọ̀ lámẹ́, egwu abụ egwu nkasi obi, egwu obodo melu dị bezie nnụnụ, egwu obodo melu dị bezie o, egwu anali ihe ọrụ, mmadụ ka njelize, kedu na onye egwu na-ekwulu n'ihe ọrụ, ya bụ Chunoso Okolo, nwanne elu emu nọ. Yabu sabi Ijebulo na Àwọn bolo nwanne nke aka go Ebigi ihe besi n'akwa egwu m ka na-eje igwe niile eje n'ụzọ egwu Elu Okolo egwu jide ka nji anaghị kwa ịma n'ibe niile nwere oge ya na ọnwụ na-enwere ya awara ya ji mara nwanne ọnụ ya ọnwa nawolo ya ji mere nwanne ụnadị ya ọnwa nawolo ya ji mere nwanne ọnwụ na-enwere ya nawolo ya ji mere nwanne ọnụ ya ọnwụ na-enwere ya nawolo ya ji mere nwanne ọnụ ya ewo ọnwa naluga ya ji mere nwanne ọnwa naluga ya ji mere nwanne ọnwụ na-enwere ya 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 naluga ya ji mere nwanne ọnwụ na-enwere ya
malụ nwanne n'ụwa ọnwụ na-enwere enyi analụghị anya onye jiri malụ nwanne n'ụwa ọnwụ na-enwere enyi analụghị anya onye jiri malụ nwanne n'ụwa ọnwụ na-enwere enyi analụghị anya onye